Ndewonu ndị be anyị. Nọọsụ a na-ewu ewu, anyị eyigo ya bụ akwa ndị nọọsụ. Anyị eyigo akwa ndị nọọsụ anyị pụtazianụ. Anyị adapụtago ilu ka nọọsụ lechie iru ma nọọsụ eliza nke ọbụla ọ sọrọ anya bụrụ ihe anyị ma bụ na anyị bụ nọọsụ. Ya bụ ndị be anyị, kedu ihe anyị bịa ịkọwala unu? Ọ bụ maka akwụkwọ na mba ofesi, na mba ebe mba United Kingdom. A na-abụ agụcha akwụkwọ asịkwazi asị naba akata mkpa ego akwụfụcha ya ihe mmadụ na-emefu na-eluche ebe 50 million na ịbịa ịgụ akwụkwọ. Ịbịa na gụọ akwụkwọ anyhow. Ịbịa ịgụ akwụkwọ na ịchọ ịbịa gụọ akwụkwọ, ịgụcha akwụkwọ ka ibili n'obodo ohi ụka ka anyị na-ezunye gị. A sị na nọọsụ bụ gịnị nọmba 1 iji gaa ịgụcha inwe automatic stay. Ọ bụ maka obi nwanne ka anyị ji abịa ezunye ụlọ ori ụka. Ya bụ a sị na egwu ghọrọ ọzọ agbaba ọzọ. Egwu ma aghọlụ n'ọzọ ọghọlọ ọzọ mgbaba ọzọ. Hei ndị be anyị, egwu ghọrọ ọzọ gbaba ọzọ maka na ọ bụ ihe mere ede o diwe ebe enwe. Ọ bụ aka mere azụ ọgba nkụlụnkụ. Ya bụ masters ya ma enye na nọọsịn. Enwere ụdị nọọsụ one, enwere adult, enwere mental, enwere learning disability, enwere child nursing. Bịa mee nọọsịn na mba United Kingdom ma ọ bụ mba niile dị civilized ịchọ ma ị maa na ị ga-enwe stay automatic ma ije na-elataba ndị employers ike fanye gị sponsorship fa na-eme mkpọmkpọ gị. Ịgụcha nọọsịn a ị ga-enwe ọrụ. Ịbụ nwoke ịbụ nwaanyị, especially ụmụ nwoke maka ọnụ na-aka abịa agụ akwụkwọ karịa ụmụ nwaanyị. A sị ụmụ nwaanyị siti ebe a fajebe kichin fajee n'ụba di mana ụwa asaga anya unu na-ese ndịkwa ndị nwaanyị ụlọ akwụkwọ maka na nwaanyị bụkwa nwa o. Nwaanyị bara uru. Ya bụ ka ọ ghara ịbụso ụmụ nwoke fabịa na United Kingdom fa na-eme yawu yawu na-asị kedu onye mma anụ kedu onye mma anụ. Onwekwe na onye edebere na mba United Kingdom maka kọlchọ ndị Igbo na-eme ka a na-emegbu ụmụ nwaanyị. Mana biko unu mee nye ka o yie ihe maka na oyi ezikwa ihe so ụmụ nwoke na-abịa agụ akwụkwọ and fa afụrọ nwaanyị fa ga-anụ. Ya ka m jisi unu sendịbụ ụmụ nwaanyị akwụkwọ na ọ dịkwa mkpa. Nwaanyị bụ nwa amụ nwoke amụ nwaanyị, nwaanyị bụ nwa. Ya bụ ka m ghanatakwa n'ihe m na-akọ. Unu bido gụba nọọsịn a. Ọkwa nọọsịn a na-ewu ewu anyị apụtago na anyị na uju anyị niile etego mmụọ nọọsụ by fire by force. Ọkwa si na ọnya na-ewu na-enye ihe ewube egwu kwughalị agbaghalị ọzọ. Ya bụ ma nwoke ma nwaanyị jeenu mmụọ nọọsịn unu mụcha ma ịgụrụ ihe dị related to nọọsụ ma ịgụrọ ị ga-abịa mume masters ya. Ifụrụ na ime masters na nọọsịn a ịnọ n'ofe masters ọ bụrụkwa first degree ọ bụrụ BSc. Ya ịpụrụ nọọsụ na be anyị mee BSc be anyị imechie bịa mee masters nke gị bụzi wow. Mana nke na-ewuzi kịta nsị ka m bịa kọọlụ unu bụ na ma imere ihe dị related to nursing ma imere ihe dị related to nursing ịbịa na mba United Kingdom ị ga-emenwu nursing na masters ọ bụrụkwa first degree no masters. Ọkwa ifuru mental health nurse na nọọsụ a ọ na-akwụta ụgwọ. Ụmụ nwoke na-emekeli ya ndị olufa dị izi olufa dụkwa izi abịakwa na-akwụfa nnukwu ego amakwa m isi amara m ọdụdụ olufa dị izi. Ịlụ adult nọọsụ na ị ga na-ebe akwa maka ị ga na-alụ ọrụ ka okwu ị na-agbagharị mgbe niile ị na-agbakpọ okpokpo agha ife ụkwụ gị niile ụfọdụ ọzacha azụ ụfọdụ ụkwụ a na-egbu gị ebe ị na-agbagharị na-esogili na-eme imajensi na-eme ịmago gị bụ onye ị ga na-adị sharp ị ga na-adị sma ị ga na-awa aka ị ga na-awa okwu majestically ị ga na-agasị ike ị ga na-eme ka nkwọ ma ị bụrụ adult nursing. Mana nke mental health a ị ga-anọrụ kule odo ndị mmadụ ada agụkebie fasị na ike adịrọ mma na ndị ala. Onwere ihe dịka ndị ala n'ala Igbo. Ndị ala na-akụ ogene kpomkpomkpomkpom nye anyị ego ofe egbuchego mmadụ niile fe egbuchere onye ọbụla na mba United Kingdom. Obere ihe ị ga-eme akpọkpokwe gị onye ala akpụrụ gị gaa saiki jeeni jukwa nwanne anyị nwaanyị ka esi bịa kpụrụ ya si na ọbaga onye ala ọba akwa onye ala ọ na-ebe sisi bịa gbapụta ya. Anyị je yọkata tupu a wee gbapụtakwu ya maka ihe a ji bịa kpụrụ ya si na ọ bụ onye ala. Ọkwa ndị nebo
na-akpọ fon sisi bịa nete onye a maazịkwa ma o jizikwa uche maka ọ na-ekpesa mkpesịrị nne ọbịa ọ na-ekpesa mkpesa ọ na-akọsa nkọsarị nne so ndị nebo na-eketa anya asị na ihe a abagokwala ọkụ ya o abịakwa ọkụ ofu ambulance bie na ofu ụzọ ụtụtụ etinye ike si ya baa moto ọ bagokwa moto bido ata akpụrụ ya n'ike olu ebe a mkpọba mụ na di m na-akpụgokweli ya na asị na ọ bụ onye ala na ọ bụ ọkwa onye ala o anyị ji enete efu fụkwa ebe fanọ dịkwa kule ndị na-enete fa banyeli ndụ na mmiri fa banyeli ọ na-abalụfa kedu ka unu si jakpụrụ m si na gharaghala na-eme m gharaghala anala eme m kolomentala ada eme m biko tọrapụnụ m ka nna si anyị ji ekpo ọlị alọ ya andị egwu na-atụkwa ndị bịakwa akpụlụ ya maka unu bụrụ mmadụ ma o nwere ihe na-eme onye ezu ugbo so ọ bụrụ ya ndị be anyị nke na-efekwe n'elu Williams na Charles fa agabago ya bụ ndị be anyị ka isi ga-eme mental nọọsụ a ekwubugo m ya ụnyaahụ mpịa maka all life ịma life na-eto ogologo o nwere ndị ama mbata m life ọ ka m bịa mee short video ka m gwa unu na ọ dị possible mmadụ ime nursing ma o mere ihe sayensị o mere ihe related to sayensị ma ọ nọọsụ ọ dị possible mmadụ ịbịa mee ka ego o si dị possible mgbe ị ya na-ede personal statement ihe edenye na ị nwere health care na ị nwere experience in health care and ị ga-ebido kịta je plan anya with ndị nwere ụlọ ọgwụ ije na-alụlụfa voluntary work ịgbafa your intention ọ bụgodịla ụlọ ije na-azachalụfa ị na-enegheli anya ebe ahụ mgbe ị nweta admission fe edeli gị reference faya edeli gị reference yes na ịlụrụ with them ije mee nye n'ụlọ ọgwụ na ma ọ bụ ịmago klinik ma ọ na lab something like that lab ma ọ na klinik ọ bụ ya ndị be anyị ya bụ anyị afụgo nke ka mma anyị abụ ịgụchakwa ịnọlụ ije na-echọba nwaanyị ị ga-anụ ụfọdụ na-achọ nwaanyị ga-anụfa ezigbo ọnụnụ nyefe ego fa mụọ ụmụ baa ụba mana ọ na-esi ike nchọta ụfọdụ na-achọ ndị fa ga-akwụ ụgwọ enyefe akwụkwọ anụọfa ọnụnụ nke asị nyefe akwụkwọ fa ebili n'obodo maka imerie ị ga-anakwa maka ịgụcha akwụkwọ enye gị 2 years gị wee chọọ ọrụ ọtụtụ kọmpani adịghị rinulu gị ọtụtụ kọmpani adịghị rinu ukweli gị ime na-eche enweta m ọrụ na kọmpani mba fa adịghị rinu ukweli gị kọntraktị nye gị sponsorship na gị na fa na-alụ ọtụtụ adịghị rekrutu gị mee gị pamanent mba fa ga-asị gị akwụkwọ ga-emebigo fa ama mfaitili gị mana ọkwa ifuru nọọsụ anyị mechekwara enyi inwe gị akwụkwọ inwe akwụkwọ ozugbo ụlọ ọrụ gị fama nkwe ka ị na ndị nya level gị adị too high maka ime nọọsịn na masters ọ bụrụ obere ihe ndị be anyị mme masters na nọọsịn ọ bụrụ obere ihe nya bụ a na-atachi ifuru na ihe atụghaligo iluo kịta n'ụlọ onye ọbụla na-ebe akwa since Peter Obi dachara election onye ọbụla na-ebe akwa onye ọbụla chọrọ ịbụ ka o jezeli ndo ị ga-asị mmadụ apụ mbakwa ị ga-asị mmadụ pụọ ka o jezeli ndo kpata ị ga-enye ya nri ị ga-enye ya ọrụ kedu ihe na-asịrị ya apụla mana unu na-apụ na-agbapụ unu na-echetakwa unu na-anatakwa unu na asịkwa na-eji anaba isi ije unu echezokwe n'ụlọ maka ụfọdụ si na fa bata fa echezo ụlọ ọkwa nke ahụ ka njọ igbu okwu ụmụaka chetakwa kọlcha anyị chetakwa ọdịnala anyị chetakwa omenala anyị cheta asụsụ anyị nke ka njọ bụ na-asụrụ ụmụ gị asụsụ Igbo ebe ọbụla ibi n'ọnwa ibi na Atlantika ibi na Star ibi na Rocket ibi na Venus ọ bụrụ excuse kaba arụsụọrụ ụmụ gị Igbo kafa bụrụ ezigbote onye Igbo ebe ọbụla maka ala dị mma a ga-anata and ịbụrụ fa afọ Igbo fa ama mmakwa na fa bụ ndị Igbo fa ama ndị na-echeta ala Igbo ọma ndị fa ka enitin fa ama mmakwa na fa bụ ya bụ ofe afọ Igbo sụbalụ fa Igbo onwe ka ilu si na ụlọ fefilu relax fefilu okule fefilu at home ka fa ghara ịdị ka ndị ọbịa n'ala nna fa and anyị bụ ndị Igbo Class World na-akpọ unu okwu n'Igbo Class World nke Facebook peji anyị ebe ahụ anyị na-akụziri ụmụaka Igbo ọ bụrụ na ịchọ ka akụziri nwa gị Igbo ka ọ dị ka nwa afọ Igbo ideela anyị edemede na ịchọ ka nwa gị bata n'Igbo Class World mmụọ Igbo ka ọ dị ka onye Igbo maka onye Igbo amara asụ Igbo nwanne m kedu ka isi gasị na ịbụ onye Igbo nwanne m ịbụrụ onye Igbo
o nwere ka isi bụrụ onye Igbo eziokwu ka m na-agwakwu ọ ya agba na ntị wee unu iwe mana nke bụ eziokwu bụ na onye ahụ amada ihe o yiziri eyi o sigo n'onye Igbo pụọ. Ngwa ụmụnne unu ga-ejisi ike tụsa ozi a maka ọtụtụ amara a sị na infọmeshọn bụ pọwa. Ọtụtụ amara infọmeshọn a fa na-awalụ na ignorance. Ọ bụrụ na igwe ya mmadụ ọ ga-alaiki ya maka ụfọdụ ga-eme misteki na-ebe akwa mee misteki. Onye ọbụla gụrụ ọnya bụ nọọsịn, onye ọbụla gụsi anya bụ nọọsịn ka anyị fụzie ka ndị employa si gaa na-emega anyị na-anụ unu 15,000 pounds. Ihe mezi bụ na ị ya agụzi ya 2 years ịma ngụzi ya 3 years. Ndị na-eme masters bụ 1 year ka a na-eme masters mana imere nọọsịn ị ga-eme 2 years mana ime nọọsịn wee bịakwa igwu ya masters ime 1 year. So ọ kalị gị mma na imerie 2 years maka imerie 2 years ịgụọ kọọsụ ọzọ ị ka ga-ejekwa chọọ ndị ị ga-akwụ ụgwọ and ụgwọ ị ga-akwụkwa ga-ebukwa ibu. Ọ ya arakwa ka ego ụgwọ akwụkwọ gị ọ kaziala gị mma na ịgụrụ akwụkwọ baa uru wee elevate ya level gị adị high. Ọ na ọkara mma ndị be anyị tụnekwenụ ma gbakọ ka emesịa.